na di m bili for 6 years. Awa welu credit card m wee kilie ego niile dị na akaụntụ m wee gbafelu. Di m na-agwa unu maka ya mgbe m nọsịrị ya ọ batasị m na ya chọrọ ka anyị mụba nwa. Mana ọ bụ mmadụ ga-abụ ọ ga-esi Ibonyi na ya ewepụtanwune ịghọtara na mana ọ sịkwa na ọ chọrọ nwa o. Mgbe ọ lụrụ na gbopụta ọ na-asụsụ ude, ọ ga-asụgide ude sụgide ude gbara nyụwa ịnya di ya. Ya duzie ime ọsị a ji ewepụ ya wepụ nke izizi. Dị ime nke ịbụ ọsị a ji ewepụ ya wee jụ na ya ma mwepụ. Wee bubi ebusi enye mụọ ya. Ọsị oke ka a ghara ịgbụkwa ọzọ. Ya sị ya na nsogbu adọrọ. Pịa. Ọnyụwịkwa ka o si anyụwa isi anya ji ewepụ. Ya sị ya na ya ma mwepụ na ya na-alụ di. Fana abọzi azụ ya sị ya na ya ma mwepụ na ya na-alụ di. Maka na ife ọzọ na-achọ bụ ka o gbuolu ya akpa nwa nka na-abụ ka o kpesebe na ọkwa ife na-esere anya na di ya wee bubekwe nke afọ wee busie ya wee mụọ ya. Ọ sị bụ nne ọlụ one day di ya wee welu fon ya wee pụba maka na fonu di ya nwere nsogbu ịghọta na maka na o nwere onye ọ na-eme expect ga-akpọ ya dị ụtọ na mgbe ụfọdụ kpọọ fon ya emi aga na agụ welu nọmba nya nwanye the person. So the person wee lutezie wee sị anya pụtaba wee ya apụ wee welu fon ya wee pụba. Ọ sị m di ejesie that day bata ya mọrịfe ya na fon ya jelu nwoke tụnye fon ya na mmiri ga-abata goteli ya akpa aza o. So ya wee welu sim card ya wee tinye na dị akpa aza na ya mụrụ ife di ya emere. In fact na ya mụrụ what happened ịgwa anyị eziokwu. Anya nwee ndidi na ya ga-egoli ya fon ọfụ ya na-eyi uzuzi akpa aza anọ na ya mụrụ etu di ya si wee mee na ya mụrụ etu di ya si wee je welu credit card ya pụọ dọka ego niile dị na akaụntụ ya etinye na ya na-abọsi wee jee o yuzulu help of friends ya o. In fact na ya mụrụ after 3 days nye eteta ụlọ die dee leta dobe n'elu tebụl tụkwasị ya ring ha wedding ring ha sị ya na ya adọrọ ready for marriage. Nye chekwa na egwuregwu onye wetara ring na-esi enyi ọ bụ wedding ring ha nya agụsịa ife ode wee kpọọ nwanne ya nwoke o wee sị nwanne ya nwoke na nnekwa ife ya n'afọ. Nwanne ya nwoke wee gbalụ wee bịa wee gụsịa wee sị ka ekwu ụdị akụkọ bụ ihe nka ya sị ya na ya mụrụkwa na ife ya ji wee kpọkwa unu chọbịa. Nwanne ya nwoke wee jụbịa wee sị ya onwere ife na-eselofe ya wee sị ya yes na ife na-eselofe bụ na ọ sị na ya ka chọrọ ịmụ nwa na ya ma mụ nwa for 5 years na ya kwekwelo. Mana nsogbu bụ mgbe ọ ga-esi Ibonyi ọnyụwesịa olu oke ewepụta ọsụbude ọ ga-asụgide ude nye isi anya ebe afọ ya duzie ime ọsị anya ji ewepụ ya ewepụ nke izizi wesị na ya ma mwepụzi ndị mmadụ babali ya mbasị na ọ na-alụ di na ọ ga-emebi onwe ya wee mụọ nke izizi mụsịa ọsị anya mụ na anyị akwakwala o nka na-abụ nyewekwa na ife ọ chọrọ bụ onye ike aje wepụ. Mana ya nwa wepụtezie ụmụ nwoke ibie na practice gide ọgbalụfa arụ di ya nwere ike ime nwunye na ọnya nwado mma ị na-aga under the na every time iji wepụ mgbe ọ nyere. Ụfọdụ ndị mmadụ dị very selfish amara ka esi ya eme faji ndụ mmadụ egwu ọbụ ịghọtago. Ọ sị m nna ọkwanye ahụ ya wee gwasị nwanne nwoke wee sị mba achọbakwa die chia n'elu chia na chia n'etiti na-abụ mgbe a sị anya wetebezi ego ka a jee na akaụntụ ọ bụ na nwoke dọkọkwuola ego niile dị na akaụntụ ya etinye na ya na-abọsi wee mee ka ya mụrụ. Kedu ife iji wezela ego dị na akaụntụ ya? Ọ sị m na ya chọrọ die for 2 years akwụbaza ma private investigator ụgwọ na-achọ die na ndị befe nọgide suspect banyanwa sị na ọka ekwuru ife menụ. Kedu ụdị akụkọ bụ ife a ka nwoke ga-esi tụba nwaanyị imesi anya wopụ na ọ bụrụ na ọ chọrọ nwa kedu ife ọ na-anụrụ nwaanyị o sikwa nke ọpụ nke anyị na ndị befe agachasịgokwe o sesi okwu o ya ma na-achọ die just to prove to them na aka ya dụrọ n'ife menụ maka na fa chọkata ike kwụla ọtọ gwụfa fa atọlụza the whole thing to nyanwa akwifugo ya wekwubaza ma private investigator ụgwọ wee na-achọ die wee chọgide die wee nweta die ọ na-amara ebe die nọ wete nwaanyị ọzọ
mana ọ nọrọ nke afọ anụ ya na nwaanyị ọzọ bi bọsị ndị polisi jekwesịrị ebe afọ wee jụọ onye afọ ya ọ bụrụ na olu ebe afọ chenji afọ ọ na-aza aza afọ ya chenji afọ ọ na-aza aza afọ ya ndị polisi wee jụọ ya sị kedu afa gị okwuo ewesịa ma ọ maala nwaanyị dị otu ọsị mba nwaanyị anya na ya na-abọbi gbapụta o nwaanyị anya na ya na-abọbi amụtago ofu nwa mana ọ da-anụ ya anụ ndị eke wee sị ya na ka ị na-aza ajụjụ ka ị na-commit offense because na identity theft ka ị nọzi na ya na ịnọzi na identity nsogbu na because na everybody maala afa gị kedu ife ị ga-eji prove na ị bụrụ onye dị otu kedu ife ị ga-eji wee prove wee wepụta marriage certificate wepụta so many things wee kpọọ nwunye ya wee gbala wee jebe wee luo wee fịa ọ bụrụ na ọ dị o wee ga gwaba ndị polisi sị ha ha chere ka ya kwuo ndị polisi sị na nwere ife ị na-ekwuzi na nọmba 1 na ịdago ofe iwu banye sị na afa gị abụrụ ife dị otu a na ịnọzi na identity nsogbu wee kpọrọ ya wee kpọchie ewee jụbụ ya ọsị na ya afụgo na ya ama nnukwu nwaanyị na ife dị na nwaanyị dị too much na ya da alala ụla na ya da akwụ ọtọ na ya da ana na ya da ezu ike na this woman chọrọ ka ya nwụọ n'oge elugo n'ọnya ka ya ji wesị ya na ya chọrọ nwa mana ọjụ mụọ nwa na mental health ya da stake ya wee mela ọsọ ewee jụbụ ya wesị ya iwee mela ọsọ ịbịakwa bido ibute nwaanyị a mụrụ nwa nwaanyị ọzọ mụrụ nwa mgbe ụfọdụ ị na-asị asị ichetara maka ụfụnụ ka isuchie n'ụfụnụ asị na ya da anụ nke afọ anọ n'ụbọchị ike gwụrụ anya agharị ajawala ya mee mistake wee jee n'ụba onye nọ ndị be ha disturb gidere ya wee jee n'ụba onye ndị be unu anasị na-epushu nye mmadụ ime ife ọ chọrọ ime ụfọdụ ụmụ nwaanyị nọ na-ata afụfụ today because na dife achọrọ ịnụ nwaanyị mana ndị be die push nyere ịnụ nwaanyị anụtaza nwaanyị afọ ọtaba afụfụ nwoke na-ezuzu ezuzu na-eyiyi asịsị jee nụọrọ ya nwaanyị ka anya mụ ya n'ala mana nwaanyị na-ezuzu ezuzu na-eyiyi asị na nke a akpọga afịa nwere ife ụmụ nwaanyị mere ụnụ n'ụwa nọ ndị be ha kwụnyere ịnụ ya ka ekwena ego dị umeanị ka ife iji kpọkọchaziela ego dị umeanị ọ site na ego onye a nwere ezuru ori eji wee gba ọsọ ya wee webulu sọm na ekpokọsịrị fa ncha niile nwaanyị wee sịsị kwụọ onye ụgwọ ya na ya da anụzikwu ka ajebela onwe ya na thank God na ya afụ gị anya na ife ya n'ididebe ebuto be free ịghọtara na because na ndị be ha ekwuwego so many things ndị be ha pụtazi a na-ayọ iti na-akpọ na-ayọ ya gbaghalụfa na fa ama akwa na ọ ga-anọgide nnọọ si etu mechala ọkpa si na ya da anụzi n'eziokwu na fa kwanyere ya n'ịnụ nwaanyị because na ọdụgo matured enough it's not like ọ na-emeke the money ịghọtara na nọ ya ka eji wee nụnye nwaanyị na fa mara na ome ililie ọ na-afụrụ ya this girl wee sị na a ga-akwụ ya ụgwọ niile afọ from A to Z a ga-akwụ ya anya ndị befe wee sị hapụ ya ka o jee chọba no the money wee kwụba anya wee sịwa na hapụ ya o mekwela ọsọ again nọmba 1 na ya chọzi na ọ ga-anọ na nga saịn arị akwụkwọ nọmba 2 na ọ ga-akwụ ego niile kwụkwọ ya damages ya na ndị befe ji wee lapụta ya wee kebie nwoke fama adọrọ ready to get married chịpụta ụmụaka na abụọ na omela ọsọ kedu nke bụ ya ji eme abụọ ya dị ime ị na-apụ ala n'oshikozu yes oshikozu abịa na arị anya welu maka ụmụaka ya mee nna anya ma ibi osikwa nke ọpụọ nke ọ bụrụ gị ga-erelizie ụwa ụmụ nwaanyị ụwa ọkpụkpụ ike onye unu fụrụ adụrọ redio onye unu fụrụ achọrọ ịma onye unu fụrụ amara meaning of marriage onye jedute nwa mmadụ dunye ọtaba afụfụ nne ijikwa m nsị gị ya nọrọ ebe afọ ya nọrọ na nga afọ ntịla ọkwụọ gị ụgwọ gị ọ bụrụ na o jiri ndị befe ji eweta yes ndị befe ji eweta na nwa mmadụ ka ịbụ ifnọtụ na afụrụ ya kịta ndị befe ala dụ ọbọ gị ọlọka afọ ya kịta ka ị ghọọ ezigbo mmadụ mana mgbe afụrụ ya ịbụla ajọ mmadụ ịbụla ụchụ fa ji eweta that money fa atụkọba fa kwụọ gị ụgwọ gị na fada apụ ala na fada ele nsị dị a na-akọ yeli unu welu nwa mmadụ na wee na-apịa lido ahapụ ya kịta ọdụ unu ka ọ ga-akwụnwu child support mbụ this kind of person kedu ife ọdụ unu ka ọ ga-emenwu
Una alapụtago nkwa mmadụ kwụbịa n'ezi gbala ịtọ ịka ya enye single mother si unu. Why unu na-ekreti single mother everywhere? Ya bụrụ na m bụ single mother ka unu fife m ga-eme unu. Ya bụrụ na m bụ single mother ka unu fife m ga-eme unu. Nkali create go club of single mother ebe anyị ga-anọ na-ekpelufe ekpele. Ya kwa ụtụtụ anyị agụ unu n'ana, efifie anyị agụnye unu n'ana. Onye ọbụla hapụrụ nwaanyị na nwa ọda eweta ego ife ga-eme ese ekpele ka anyị ga na-ekpele unu ka mfụ ka unu gaa n'iru. You people will learn how to cater for your children. Unu ada apụala mmadụ ike kata n'ụzọ ofu ihe ya pịa gị ụtarị n'azụ ịkada gbawa ị na-anya onwere onye na-apịa gị emela ọsọ ebe afọ ị na-agbaje nwere ike na-erife ofu ihe ọjụjụ ọghọla imela ọsọ irie dilie nne ofu ihe ọjụkwa gị kada gbawa. Asịra nga hapụ na lady ịma mbinwu with ịma tolerate nwu ịma deal nwu with no asịra nga stay with that lady. But you see that child, again, you must cater for that child. Yes, you must provide for that child. Remember what Mbodike can do. Mbodike can create life that needs to be taken care of. Nibrewu, koyeli, ndale everywhere. Nibanyi, tina nuno kwa, daluno, kodino bachasa.